chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through. Times don't fly too high. Be sure to keep the ground in sight. Fly forever if you keep it tight. Love the world but keep the sky on your mind. I can't apply the bag. I didn't say, can I go and do? Even when you were trying, I come and I to have now more. I met a word or more. Maybe I didn't only have a quarter. And I think the person that I can about you. And I put in my mouth, or them is in winner. And I do. I'm going to be one and I'm more to call my Canadian president. Broken irregularly pulita. Be home me. Onye kere no ya kere omu. Onye sinobu ya karịrị ọnwụ. Ọ bụ na onye tara mosu ọ ga-anwụrịrị. Onye rawa deghe n'ụwa n'ụwa. Ma onye kwere ekwe nwere olileanya. Agbabiri nwa rịarara nwa o doro anya. Na onye kwere nwere anya ebighị ebi. Igwe niile gaje n'ụzọ doro anya, mana onye kwere nwere anya ebighị ebi. Jizọs ka nọ n'ime mbịa bụ olileanya mbilite n'ọnwụ na ebube. Igbaba n'ime Kraịst ya bụ Odogwu anyị na-ekene gị o. Yeah, my brother, thank you very much. Biko magazi afa gị? That's one baby Nwankwo Ogbuka. Anyị na-ekene o. Ike sife fụmọsị gị taata anyị na-egbu ife anyị na-akwado ife niile anyị na-episi na-aṅụ. Biko ikwe igwe ọha na eze ife na-emebe na ụmụsị gị taata. Okay, ọ maka nne m afọ ya bụ Ogwanwa Nwankwo Ogbuka. Ọ bụ mmasị Chineke isi n'ụwa wee kpọrọ ya. So taata ka anyị ka nọ na anyị ga-akwanyere ugwu ikpeazụ. Ife anyị na-egburu ka omenala Igbo si wee dị. Ọ dị mma. Dịka na-eme mmemme akwamozu a dịka a na-achọ ibido nwoke igwe ọha na eze ka o bido gị? Ma sị na obi dị mma maka Chineke sị na ọnọdụ niile na inye ya otito. Anyị na onye ọbụla ya nwụ anwụ ka anyị si wee mara deeti is inevitable. So deeti ọbụla bụ ịkụziri ndị ka dị ndụ na o nwere ebe a na-eje. So obi dị anyị mma ebe ọ bụ uche Chineke na ọ ga-esi n'ụwa kpọrọ ya. Obi dị anyị mma kama na ihe anyị na-aya ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa. Amen. Ọ ga-abara gị o. A na-ajụkwu na ebe onye wetin ije tinye mmemme akwamozu a Chineke nye gị mma chukwu mmaji na Jizọs. Ọ ga-abara gị o. Mkpụrụ ezu ike na ndekwa. Ọ ga-abara gị o. Ndewo. Ndewo. Thank you.
Amara na udo si na Chukwu Nna na Onyenwe anyị Jesu Kristi dịrị unu niile. Ka mkpụrụ obi Mrs. Pauline Nwankwo na mkpụrụ obi ndị nlekwa gara aga anyị gbakọrọ n'anya mmiri ka anyị were olileanya anyị nwere na ndụ nke na-abịanụ na mbilite n'ọnwụ nke ndụ Kristi kụziere anyị wee yọọ ebere nke Chukwu n'isi nne anyị na onye nke anyị Chineke si n'etiti anyị wee kpọrọ bụ Mrs. Pauline Nwankwo. Anyị na-ayọ Chukwu ka o mere ya ebere n'ụzọ ọbụla o si mejọọ na-adịghị ike nke mmadụ, ka o leghara mmehie nke adịghị ike jupụtara na abụ mmadụ anyị anya, ka ọ sachaa ya mmehie, tinye ya na ndị ọ ga-anabata otu ndị nsọ na alaeze eluigwe. Anyị na-ayọkwa Chineke n'ofu aka afọ ka o leta ezinụlọ n'ọnụwa, ka ọ kasie efu obi, ka ọ nọnyere fa n'oge nlega anụwa, ka o sitezie ihe ọma ka ọ ga-emere fa, nke ya bụ Chineke kara mara ihe ọma ndị afọ, mee ka nkasi obi zuole oke n'ime ndụ fa. Ka mkpụrụ Mrs. Pauline zuo ike na ndokwa. Jesu mere ya ebere. Maka emume nke n'ọnwa dị nsọ, ka anyị kweta na anyị emehiela, ka anyị ọchụ ka ọ gbaghara anyị n'ụzọ ọbụla anyị si mejọọ, ka o nwee ike nara aja anyị na-achụ maka ezumike mkpụrụ obi nwanne anyị na nne anyị bụ Mrs. Pauline Nwankwo. Emụkwa Chineke ji ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa, duru anyị na ndụ ebighị ebi.
ike niile. Imeela ka obe nke nwa gị Jesu Kristi bụrụ anyị akara na-enye ike. Bịakwa mee ka anyị bụrụ ndị nke gị n'ime sakramenti nke mbilite n'ọnwụ. Ebe ọ bụ na ịtọhapụla nwanne anyị bụ Mrs. Pauline Nwankwo na ndụ apụrụ ịnwụ anwụ, biko mee ya otu n'ime ndị nsọ gị n'eluigwe. Anyị na-ayọ gị ihe ndị a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-aghachi n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụwa niile. Chineke, o nweghị ahụhụ ọbụla ga-emetụ ha. N'anya ndị nzuzu, ha dị ka ndị nwụrụ anwụ, ngafe ha dị ka ahụhụ n'uwe ha. Nhapụ ha hapụrụ anyị dị ka ịla n'iyi, mana ha nọ n'udo. N'ezie, abịa n'anya mmadụ, ha tara ahụhụ, mana olileanya ha jupụtara n'uju nke anwụ anwụ. A tara ha obere ahụhụ, ma ha ga-anata nnukwu ụgwọ. Chineke n'onwe ya anwalela ha, were chọpụta na ha tụsiri ibinyere ya. Ọ nụchara ha dịka esi anụcha ọlaedo n'ọkụ, bịa nara ha dịka àjà nsure ọkụ. Mgbe oge nleta ha bịara, ha ga-achawapụta ka ìhè dịka iberibe ọkụ si adapụta n'ụzọ ọkụ. Ha ga-achị mba niile na mmadụ niile. Iwenu ga-abụ eze ha ebighị ebi. Ndị ahụ chekwubere na ya ga-aghọta eziokwu. Ndị kwudosiri ike ga-ebinyere ya n'ịhụnanya, n'ihi na amara na ebere na-eche ndị ahụ ọ họrọ. Ọ na-echekwa ndị nke ya niile. Okwu nke Inwenu bụ onye nche, onwekwaghị ihe m ga-achọ. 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 Chineke bụ onye nche, onwekwaghị
n'akwụkwọ. Ngọzi ga-adịrị ndị nwụrụ anwụ n'ime Onyenwe anyị site ugbu a dịrị gaba. Ngọzi dịrị ha n'eziokwu ka ha zuru ike site na ndọlị ha niile, n'ihi na ọrụ ọma ha na-eso ha n'azụ. Ọ bụ mmụọ nsọ na-ekwu. Okwu nke ise bụrụ ụwa. Mgbe Jesu bịara na Betani, ọ chọpụtara na ozu Lazarọs anọ n'anya mkpụrụ ụbọchị 4 n'ime ili. Betani dị Jerusalem nso ihe dịka maịlụ 2. Ọtụtụ ndị Juu bịara ka ha kasie Mata na Meri obi maka ọnwụ nke nwanne ha nwoke. Mgbe Mata nụrụ na Jesu na-abịa, ọ gara zute ya, ma Meri nọdụrụ n'ụlọ. Mata gwa Jesu sị, Onyenwe anyị, ọ bụrụ na ị n'ebe a, nwanne m nwoke agara gị nwụ. Ma ọ bụladị ugbu a, ama na Chineke ga-enye gị ihe ọbụla ị rịọrọ ya n'aka. Jesu gwara ya sị, nwanne m nwoke ga-ebili ọzọ. Mata aza ya sị, ama na ọ ga-ebili ọzọ na-mbilite n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. Jesu asị ya, abụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla nke kwere na m, ọbụladị sị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ. Ma onye ọbụla nke dị ndụ kwere na m agaghị anwụ ma ọlị. I kwere nke a? Ọ zara Jesu sị, ee Onyenwe m, ekwere na ị bụ Kristi ahụ, nwa nke Chineke, onye na-abịa n'ime ụwa. Ozi ọma nke ose bụrụ ụwa. Ka anyị si n'ozi ọma na-enweta ndụ ebe ebe. Ọtọ dị Jesu. Felix na-enomi ya. Pụta ebe a. Pụta ebe a ka ike ịgwa ka Nwankwo Ogbuka. Ndo. Ọtọ dị Jesu. A na-agụ egwu sị, ọ bịara nwụọ, ọ rịara arịa nwụọ, o doro anya, onye kwere nwere olileanya dị ebube. Ọtọ dị Jesu. Na ọnwụ ga-abịarịrị ewu, na ọnwụ ga-eme gịnị? Ga-abịa. Ekele m ụnụ afọ nke ụnọ na Ikemia parish priest na arọ for the opportunity inye m to join in the mass. Ndị ụka niile, Ọtọ dị Jesu. Ndekwa afọ m ụnụ ebe ụnụ dị etu a na vigil. Onye nwe etu ụnụ ya zizikwado echi ozi Ọtọ dị Jesu. Ụnụ juru eju bara abara na uniform na vigil mass. Ọtọ dị Jesu. Ọ rịara nwụọ, ọ gbabiere nwụọ, na o doro anya na onye kwere ekwe nwere gịnị? O nwere olileanya dị ebighị ebi. O nwekwara olileanya dị ebube. O nwekwaziri olileanya na ụwa anụnwa mgbanwe ka a na-agbanwe ya. Andị agbanwe ndụ ọfụọ ebidobe. Andị ndụ ọfụọ bido bụrụ ndụ dị mma. It is joy unto eternity. Aṅụrị dị ebighị ebi ka ọ bụ. A na-ekwu ọ na-abụbara anyị ife mfe ahụ ikweta esechaghị n'isi onye ọ dabiere gbabiri na nke ya. Nwaanyị o ji bụrụ kịta ka nwaanyị a ga-anwụ. Afọ orugo 60 years, mba, ọ ka dị 50. Ma o nwee ndị 19 n'ebe a, ma ndị ka na-afụ na banki.
na-esuchi sụọ ọfịa ebe a jee bank at the age of 90 something na-asaghị ego ha na-eme gịnị na-eri na-ana ụmụ ha wenatara ya ihe o jere Zenith Bank ma ọ Access Bank jebe aje were ego ya wekerekwe na-aghara onwe na-azọ ike odogwu otori a na-ejidecha ụlọ otori Jesu mana na-ekene just at the age of 56 or 8 57 ịgbakọzi afọ na ịdị wepụ eju onwe onye okwesịghị ịnwụ anwụ onye okwesịghị ịnwụ o torubeghị ịnwụ anwụ ndị 67 na-akpagharị ndị 77 na-akpagharị ndị 87 na-akpagharị akwụkwọ onye ndị 1997 ka na-apụtanụ na-ejegharị ọ bụrụ ị na-akpagharị na mbara be ha ha na-akpagharị n'ime mbara be ha o nwere nke mmadụ 92 aserias 4 o'clock o tetere ụmụ ya arụchakwuru n'otiri kedema sola o were ọzọ chasịcha mbara bie ma bịa mmadụ masị bịa ya n'oge ụtọrọ ije so ifusi owere mkpa na-eje ka kedema afọ ya ekunie owere mgbe mkpokere na-abịa nsị na mma abịa join roziri na 5 o'clock before na-eme ọ nọ na-ebido chapelet ihe abụ onyinye ka ọ bụ onye Chineke nyere omegere ọ narụ maka na otu aka ụwa dị a na-aga ya na-egosi ụwa amaka nwanne m ụwa amaka onye Chineke nyere omegere ya cheta ogbenye onye Chineke nyere onyinye ka ọ bụrụ o nyere gị ọ bụrụ onye ahụike ka o nyere gị bụrụ agụmakwụkwọ ka o nyere gị bụrụ ịtụ alụ ka obodo ya esido mma bụrụ nke ọ bụla o nyere gị were baa uru mgbe ị nọ ndụ ọ ihe ndị anụkwa ka Chineke na-enyochakwanụ ma mmadụ kwubie aji egbu anyị na ogologo ndụ abụghị ahụ ihe eji ama onye ezi obodo nwere akwụkwọ ha ihe eji ama okenye maka na okenye arụrụ ala okenye dị na 90 years na-akpa nsị ọkụ mmụọ nke ọ dụbe dọbụl ọkụ mmụọ nke ya adịgo dọbụl ifeatụ olego na anụ ahụ lee na mmụọ na-echezi ebe a ga-eji sọkwu ya otodi Jesu ihe gburu nwaanyị a ji maka ya bịa anya aṅụtaghị ya na mkpụrụ mmiri emetaghị ya na akpa obi agụtaghị ya na akwụkwọ emetaghị ya n'odogwu imecha ihe niile ịbụ ozi mgbe o so otu asị je if I make you sing if you don't want to go to court eruzie court kịta ya na-akọzikwa anwa achụtukwu onye adịgoroziere adịgoro ọkwara ọgba aghara ka a na-achọ akwara ka ama oto na-eje so maka na dibịa na ibe ihe ahụ n'ọnụ ọ mgbe o ruru omume amara mbere bụ nke bụ oke ọcha ji akịta onye ọ na-agbaghara ma ndị na-ekwugbo okwu na-ekwuwasịbụ ọnụ ha nchara ị na-ejigo nwanyị megịnị gbaa ọsọ na kpuo ụfọdụ amapụkwa Naijiria gbawara obodo oyibo jee na gọọmenti dị mma zoo onwe ha ebe ahụ zosie onwe ha ike anyị nọrọ ebe a mụ na gị nwere nsọ anyị a na-akwụgharị esi fuelu etiri anyị fuelu ego from 189 ya na 1997 na ya na-edobe ya anyị agbago na 300 and something ezigbo within 2 months ekwugo na ebe 550 naira kita anyị nọ 600 and day ọ ka eru 1000 chebirinu ọ ka eru next stage kita ọ nwere ike eji asị na ọ nọ na 750 800 yet ofe na APC n'ụwa ga-asị gị na onye ọ na-ekwu okwu na a ga-enwe fame increase ọ fake news jide ịtọpụrụ na ya ọnụ the same person ga-abịa dị na ya ga-echi si na enweghị so logistical and nkewanụ asị na aka mma n'oyibo oto dị Jesu and end ụmụ ogbe ya na-atasa afụfụ ụmụ ogbe ya jekwa obodo oyibo niile kporo nkọmfa niile gị emesịa tọọnụ gị ruo gịnị ịnata ebunata gị onye ndị ya dị gị ogbenye ọgaranya anaghị enyi mmadụ
apams ndị a na-atụ ozu atụ egbuo ma ịnyịnya dọghị na-enye ịnyịnya onye ga-anya ogbenye onye ga-ebu ozu ogbenye ọgaranya ga-ebu ozu apams ogbenye na-arụ ọrụ ahụ maka ọgaranya paakị ya rụọ nnukwu na enode nwezi abịa bụrụ ọrịna ụdayo egwu na-atụkwa gị onye ogbenye adaghị eriju afọ ka eyi eje oburukwu ozu a na-eme na a na-enye uru onye beria mana ogbenye na-enye gị so ogbenye a na-asị gị ọkwa ịgbachara ọkwa igochara ma obodo oyibo gị ma akwụkwọ gị niile ma ụlọ elu niile ma ana niile ị na-apụkara anyị ma moto niile eji ebu gị ma polisi niile na-eso gị ha ncha niile kwa ịgbachara nọkwutere anyị ọ bụ niile na ihe Jesu mere na John chapter 2 na oriri agbamakwụkwọ na Kena ọ nwere spirit of it tọkachara n'ụtọ ije na verse 5 and 6 enu ihe MC kwuru MC ji ego nwoke na-agba akwụkwọ si ya ọkịta ndị mmadụ na charụ ka ije si bute mmanya mere gịnị mmanya nke wụ ụtọ ọkọpị mmanya maka na ndị ya weta ego anago ọ ya na-emewute MC mwet iwepụtaghị chandọl dị mma iwepụtaghị kedu mmanya bụgasị ezigbo mmanya na-agara ọnụ ezigbo na original champagne nwee nke iwepụta menu ji ego na-eweta ya ọnwụ ọsọsọ pịa wata ụdị cheki 500,000 tọgba onye aka etu ọhụrụ ga-ebu o wenye aka ya na-etu aka na-akụ ndị a niile na-asịa gị na-ebupụta akụrakụ aba ka ị nyere ha oluzie mgbe ndị ụwa mkwere ịbịa mgbe erichara nwụchacha ndị na-eweta ego na ndị ụwa mgbede bịa gị jezie oteri quality wine oteri Jesu ya bụ ihe a gwọrọ ndị ọgaranya ka Jesu Kristi wee megide ịgụzie ihe ọgụgụ nke ụbọchị ụka chike ihe ọgụgụ na mas abalị na abụọ efu okwu Jesu Kristi kwuru n'ozi ọmụma 2:11-25 gaba ọ sị gị gịnị nna ana m ekele gị Chineke nke igwe ndị agha na izoro ha ndị oke mmụta ndị amamihe ndị chere ọha ama ụwa ndị chere ọha ụwa niile na ihe niile na ya bụ obu aka ndị chere ọsọ ha ga-ebi onye ruo onye mkpụrụ ọka ebe gịnị akwọtuo sọ ọ bụ eze ga-akwọtọ n'ụwa gị were amamihe nke a na-eze eluigwe so na ndị a bugharị ya ndị obere mmadụ ndị dị umeala ndị dị ezi obi wee na-achọ gị ma ha ma ọgaranya n'elu ụwa ma ha ma ogbe ihe dụba na ha ji obi umeala ndị obi ha dị ọcha ndị agụọla n'ụzọ ọma Matthew chapter 12 Matthew chapter 5 from verse 1 to 12 ngọzi dị ndị dị nwayọọ n'obi ngọzi dị ndị dara ogbenye n'obi ọ bụ ndị dara ogbenye n'anụ ahụ maka inwe ike dị ogbenye n'anụ ahụ na-akpa nsị den ụbịam nke ya aka njọ ngọzi dị ndị dị ọcha n'obi ngọzi ndị na-achọ udo ngọzi dịrị ndị agụ ezi omume na-agụ ọha bụ ndị a Jesu Kristi kpughere Chineke si n'aka ndị nwaanyị kpughere the mystery of the kingdom of God and obi ndị na-etu a ka eji chọọ ka e were fee Chukwu nwanne anyị nwaanyị ejewego taa bụ tọn ya echi ọ bụrụ tọn mma ọ bụ tọn gị onye ọ bụla ọ bụ tọn ya you must do what? Ọnwụ must take you. Ị gaghị agbata anyị n'ọsọ imete na Holy Ghost fire I bind it I cast it ị cast chai na bind chai once na Chineke ekwugo na osu onye you must answer the call because not the will of God for you. Ọgbatazi etu isiri nwụọ ma ị yara ya nwụọ ma ị pụta n'ụzọ agbagbuo gị ma ị nwere accident ma ị nọ 90 years kachicha afọ ụmụ gị niile ha ncha niile dịcha mma mana imechacha anyị dịka Martin Luther King Jr. siri kwu say death is not the ultimate evil. The ultimate evil is to be cast away from the love of God. And ewepụga na ịfụnanya nke Chineke ihe niile kọrọ gị ka ịfụnanya nke Chineke ghara ịkọ na ndụ anyị obigide na ndụ anyị maka na ọ na ebe a ịfụnanya n'ụwa dị
ebe a ka Chineke n'onwe nọ. A na-arịọ Chineke n'ihi ebere n'ihi obiọma ya, ebe ọbụla nwaodibo isi mejọ na-adịghị ike nke mmadụ, ka ọ sachapụ ya mmehie niile, gbaghara ya, nabata ya n'otu ndị nsọ ya na alaeze eluigwe. Ufufe nke ndị nsọ a na-erutekwazi n'ezinụlọ ya n'ụwa site na Kristi udo dịrị ọnụ. Bịa n'imo ka anyị jikọta n'obi anyị ọnụ wee kpee ekpere maka nwanne anyị nwanyị bụ Mrs. Pauline Nwankwo, onye hapụrụ anyị. Ka anyị kpekwuo n'ekpere maka nzukọ nsọ Kristi, maka udo n'ime ụwa na maka onwe anyị. Pauline Nwankwo, ebe ọ natara amara nke mmiri Chukwu, biko mee ka o soro ebe ọ gazi ụgwọ dịrị ya n'uju na aṅụrị nke ndụ ebere n'ihu Chineke. Maka mgbaghara nke njọ, ebe anyị ji ịhụnanya na obi ụtọ na-echeta ndụ na nhapụ nke nwanne anyị bụ Pauline Nwankwo, ka anyị na-echeta ya n'ekpere anyị mgbe niile, na-arịọ Chineke onye ebere ka ọ gbaghara ya njọ ya niile. Ezinụlọ Pauline Nwankwo ndị na-eruju ọnwụ ya, mee ka ha ghara iche echiche sọnsọ maka ọnwụ ya n'ụbọchị tata, kama ka ha na-eche maka ihe nke mbilite n'ọnwụ, na-atasi onwe ha obi na nchekwube na ha ga-ahụ nwanne ha anya na mbilite n'ọnwụ nke ọnwa aṅụrị. Anyị niile nọ n'ebe a, ka anyị na-echeta n'oge niile nke ndụ anyị, na anyị otu ụbọchị na anyị onwe anyị ga-agaza azịza maka iruro okwu na omume n'ihu Chineke. Onye nwe Chineke, n'ikwu n'ibe Pauline Nwankwo, ka ndị nwere anyị Jesu Kristi onye nzọpụta na onye ebere nye ha nzọhapụ na njọ ha niile, bịakwa nabata ha n'ala eze nke udo na otuto ya. Maka
ndị niile egwu ọnwụ na-atụ na maka ndị niile ga-anwụ na nso nso a, ka Chineke gbaa ha ume site na nchekwube nke mbilite n'ọnwụ. Chineke anyị na-arịọ gị biko mee ka ihe ndị a anyị ji obi umeala na-arịọ bụrụ ihe ga-amasị gị maka anyị, maka nzọpụta Mrs. Pauline Nwankwo na nke niile nwụrụ anwụ n'ime Kristi, onye gị na ya dị ndụ na-achị ebe ebe. Amen. Inwenu biko nara aja anyị na-erunyere gị maka modibo gị bụ Mrs. Pauline Nwankwo, biko nye ya aṅụrị ebighị ebi n'ala ndị dị ndụ. Anyị na-arịọ sị ka anyị nwee ike isonyere ya otu ụbọchị na-aṅụrị nke ndị nsọ site na Kristi nwere anyị. Onye nwe anyị nọnyere unu. Ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. Dị nwenu o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa, site na Kristi dị nwere anyị. Ọ bụ na ya ka nchekwube mbilite n'ọnwụ dị ngọzi si chawapụta n'ebe anyị nọ, ka ndị na-aga anwụrịrị anwụ na-ewute nweta ntasi obi site na nkwa ndụ anwụ dị n'ụwa ọzọ.
maka ndị kwere na gị o osebụrụ ụwa ndụ anaghị enwe njedebe sọ mgbanwe ka a na-agbanwe ya mgbe ụlọ ikpe ụwa mebiri a na-akpọbata anyị n'ụlọ ọzọ nke dị ebighị ebi n'eluigwe n'ihi nke a anyị na-eso ndị mmụọ na ndị isi mmụọ ụgbọ eze na ike ọchịchị niile ha nakwa usuu igwe ndị agha nke eluigwe na-ekwu ukwu otito gị ebighị ebi n'aha si ya mere anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ikwukwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye mgbe o kwetere ka edunye ya n'agwọ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị naranụ nke a rienụ ya unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu otu ahụ ka o si mee mgbe erichara nri anyasị o buru iko nsọ ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị naranụ nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-agba ya n'ihi unu na n'ihi imere ime mmadụ ka e wee gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke m ihe omi nke okwukwe dị nwenụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya anyị ebunyere gị acha nke ndụ iko nsọ nke nzọpụta na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri ịkwụ n'ihu gị na-efe gị anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ n'inwenụ ncheta nzukọ gbasa n'ụwa niile mee ka o zuo oke na ịhụnanya ya na nwedịbọgị m na bụ Francis Bishọp Peter na ndị echilechi niile chetakwazi nwedịbọgị bụ Pauline
Nwankwo Ogbuka onye si n'ụwa nke akpọrọ ka ọ bịakwute gị ebe ejikọ ya na nwa gị n'oyiyi nke ọnwụ ya mee ka na ya bụrụ ofu na mbilite n'ọnwụ. Chetakwazi ụmụnna ya ndị ji nchekwa nke mbilite n'ọnwụ rahụ ụra were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ihu gị. Anyị na-arịọ ka ị mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl gị dị ngọzi, ndị nsọ gị niile ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa keta ebe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otu niile si adịrị gị Chukwu nna chi ike niile site n'ụwa tụ ụwa niile. Ebe nyerela anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị ji nkụzi nke Chineke were zụwa, ka anyị were nụ nkawa obi kpee. anyị na-arịọ o osebụrụ ụwa na-ajọ ihe niile were ebere n'udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị na njọ oge niile anyị ewegbala ha nsogbu niile were nchekwa dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi ị gwara ndị apọstọl gị udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwara anya na nje anyị gaa kama na okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu gị uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara Kristi chekwaa anyị duru anyị na ndụ ebighị ebi. Chukwu imeela ka obe nke nwa gị bụrụ anyị akara na-enye ike. Biko meenụ ka anyị bụrụ ndị nke gị n'ime sakramenti nke ahụ na ọbara gị.
anyị na-arịọ ka ị nabata nwanne anyị na nne anyị bụ Mrs. Pauline Nwankwo n'ime otu ndị nsọ gị n'eluigwe site na Kristi dịwo n'anyị. Ka anyị nọdụ anyị. Ka mkpụrụ obi Mrs. Pauline Nwankwo na mkpụrụ obi ndị nlekwanụ gara aga ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa. Ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa. Ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa. Ezinụlọ St. Teresa's Parish Mwezi Sofia ka nji anabata mmadụ niile bụ ndị si ebe ndị ọzọ dị iche iche wee gbakọba tata iji wee nọnye na mmalite akwamozu nke ncha abalị n'ụwa iji wee si nne anyị na nwanne anyị nwanyị ya na nke ọma bụ Mrs. Pauline Nwankwo. Na mbụ bụ fada tụ anyị kewe ka ụka bụ fada mkpọbụ na parish n'ụwa kwazi dịka biga bụ fada Kalistus a na-ekwe. Fada Kalistus ọ bụ Chukwu a na-ekwe bụ onye Chukwu sikwazị n'ọnụ ya wee nwanyị anyị mkpụrụ okwu ole na ole nchegharị obi ọ na-arụ na akpụkpọ ka na-arụ Aglaze Chukwu sọrị na Aglaze Chukwu ka ọ na-alụzigide anụ a ebe afọ ka o si wee gbara wee bịa ka ọ nọnyere na mmemme nke mgbede nọ wee kasịkwazị ezinụlọ obi ndị binarịkwa ya achọpụtakwazi na ụnụ nọkwazi ebe nọ maka na enwere ọdịnarịkwa ya ọkwa ya echi ka ha ya abịa ọkwa ya. That's okay. So St. Teresa nọ ibe a niile. That's great. O gosiri fada ekwupụtego ya mgbe ọ na-ekwu okwu. O gosiri na ụnọ sonyere na ife ngabiga ọ gabiga n'oge nọ gosikwazi na ọ bụ ofu onye n'ime ụnụnwa mgbe ọ ka na n'elu ụwa dị ndụ ka na outstation CKC ka na St. Teresa's Parish. So all great solidarity bụ n'ogosi ife nọ ka mmadụ na-akwụ onye ọzọ ka ọ na-akwụ onwe ya. Ụnụ anwụchila o na ndị ọzọ niile abụ ndị si ebe dị anya gadị nso wee bịa ka ha sonye na mmemme nke mgbede nọ. Anyị nọ n'ụlọ na-asịkwa onwe anyị nnọọ na ezinụlọ be Mr. Silas Nwankwo bụ onye isi ndị nna na parish anyị bụ onye ife dakpụrụ n'oge nọọ. Anyị na-ayọ Chukwu ka o si na mmerube anyị na-emerube aja ndị nọọ na mmerube ndị ọzọ niile na ekpere niile na abụ niile osi n'ihe ndị a mee ka nwa odibo ya na nne anyị bụ Mrs. Pauline Nwankwo rute ebe ka mma na eze n'igwe n'ụwa ọzọ ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa. Mgbe anyị ga-anaghachizi ebe niile anyị si bịa, Chineke ga-edu anyị n'udo na ọṅụ ka anyị nwere nsogbu ọbụla site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa gwụsịgo, labanụ n'udo.
ma eburielata ụmụ ya na-agbasa arịrị ya wee tinye ezigbo nne m hụrụ n'anya n'ọnụ ọbụdo eziokwu na nne m anwụọla n'ala kele ụwa anyị na-ayọ gị ọnwụ ike bụzi n'anya
Kristi na ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ndị nke m hụrụ n'anya, otuto dịrị Jesu. Anyị gbakọrọ n'ụbọchị nke taa n'obi Nwankwo iji were aja misi dị asọ were sị nwanne ya nwanyị Mrs. Pauline Ogwa Nwankwo ya na nke ọma. N'ime aja misa nke ụbọchị taa, anyị na-ekpere ezinụlọ ekpere. Di ya bụ onye ọ hapụrụ na ụmụ ya, ụmụnne ya, ikwu na ibe, ndị ọ na-ewute nke ukwuu na Ogwa hapụrụ. Anyị na-ekpere ekpere ka ha were nghọta Chukwu na-etinye n'ime mmadụ, wee ghọta ụdị ọnọdụ a. N'ezie, ọ na-adị mwute na nne hapụ n'ezinụlọ, ọkachasị ọbụla onye a ga-asị ọ ka bụkwa na nwata. Ọ na-ewute nke ukwuu, mana ọ ya nwa ka anyị ji wee na-agbakọ ka anyị sị ndị ezinụlọ Nwankwo ndono asịnụ. Ile anya mmadụ niile na-eba ịta amaghị ife a ga-eji bịa ka anyị nyere n'aka ịghọta ọnọdụ a, ma werezie ekpere anyị tinye n'aka Chineke. O mere ya ebere, kpara ya njọ ya, dubata ya na alaeze eluigwe. Mgbe ya na Chineke nọ ebe afọ, ọnwa adịghịzi, mkpagbu nke ụwa adịghịzi, mmegbu adịghịzi, ụfụ arụ mgbu adịghịkwa, sọsọ aṅụrị. Anyị ka anyị ga-eji bụ anyị bee akwa, anyị esere, nwee ike nyekwanye Chineke nna ekene, n'ihi na ọ bụgodị ofu abalị bụla abalị na abụkọ ọ nọrọ n'ime ụwa nke anyị onwe anyị enweghị ike inye ndụ. Ya bụ na nwa obere ndụ a obi ya ka na-ekenekwa Chineke na mkpụrụ obi ndị niile kwarụrụ gara aga. Ezumike ebebe nye ya onye nwe anyị, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Amen. Ndị nke m hụrụ n'anya, ka anyị nyocha na akọ na uche wee tosi ịbanye n'oriri ga-atọ n'ime obodo ngozi anụwa. Nyocha akọ na uche, ekwupụta ngwa Chineke ejike niile. Ejike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga, ma duru anyị na ndụ ebighị ebi.
onye nwe anyị ọ dịrị gị igosi ebere na mgbaghara mmehie anyị ji umeala rịọ maka mkpụrụ obi nwaodibo gị bụ Pauline onye isi n'ụwa nke a kpọrọ ahapụkwala ya n'aka onye iro echefukwala ya ebebe ma tie iwu ka ndị mmụọ ozi gị nara ya tụbata ya n'ụlọ anyị nke dị na Paradaịs ebe ọ tụkwasịrị nchekwube ya niile na gị biko ekwela ka ọ mata ụfụ nke ọkụ mmụọ ma kpọbata ya na aṅụrị nke dị ebi ebi n'eluigwe site na Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-achị na-edikọ n'otu oge mmụọ nsọ Chukwu site n'ụwa ụwa niile. N'elu ugwu a, ọ ga-eyipụ mmadụ niile akwa mkpe ha yi mbụ, wepụkwa akwa ozu ekpuchigidere mba niile. Ọ ga-emebi ọnwụ kpamkpam. Osebiri ụwa Chineke ga-ehichapụ anya mmiri n'ihu ọbụla. Ọ ga-ewepụ ihere ndị nke ya n'ebe ọbụla n'ụwa, n'ihi na Chineke ekwuola ya. A ga-ekwu n'ụbọchị ahụ sị, lee, nke a bụ Chineke anyị, onye anyị chekwubere ịzọpụta anyị, ya bụ osebiri ụwa, onye anyị chekwubere na ya. Ka anyị ṅụrịanụ, ka anyị gorienụ, n'ihi na ọ zọpụtala anyị. Okwu nke osebiri ụwa. Abụ ọma na asịsa n'ime ogbu mmiri nke ahụhụ ka m na-akpọku gị, o Chineke. N'ime ogbu mmiri nke ahụhụ ka m na-akpọku gị, o Chineke.
Ihe ọzọ ka anyị ga-ekwusa, ọ bụrụ na Chineke nọnyere anyị, onye ga-emegide anyị? Ọ bụrụ na Chineke ahapụghị otu nwa ya, kama nyefee ya n'ọnwụ n'ihi anyị, ọ bụ na ọ gaghị enye anyị ihe ndị nke na-akpa anyị? Onye ga-ebo ndị Chineke họpụtara ebubo? Ọ bụrụ na Chineke azọpụrụ ha, onye pụrụ ịma ha ikpe? Ọ bụ Jesu Kristi? Mba. Ọ bụghị naanị na ọ nwụrụ n'ihi anyị, ma o si n'ọnwụ bilie, nọrọ n'aka nri Chineke na-arịọsara anyị arịrịọ. Onye ga-ekewapụ anyị n'ịhụnanya nke Kristi? Ọ bụ mkpagbu ka ọ bụ oke ntaramahụhụ? Ọ bụ nsogbu ka ọ bụ okwu nwụ? Ọ bụ ịgba ọzọ ka ọ bụ ihe ize ndụ? Ka ọ bụ ụjọ mmagha? Dịka akwụkwọ nsọ si kwuo, anyị nọ n'ihe ize ndụ nke ọnwụ n'ihi gị ogologo ụbọchị niile. Ndị mmadụ na-agụkwa anyị dịka atụrụ a ga-egbu egbu. Kama n'ihe ndị a niile, anyị karịrị dịka ọgụ site n'aka onye ahụ hụrụ anyị n'anya, n'ihi na o weela m anya, ma ọ bụ ọnwụ ma ọ bụ ndụ, ma ọ bụ ndị mmụọ ọma ma ọ bụ ụmụ mmụọ dị iche iche, ndị na-achị n'elu n'ụwa, ma ọ bụ ike ọchịchị dị iche iche, ma ọ bụ ihe dị ugbu a ma ọ bụ ihe ga-abịa, ma ọ bụ ihe dị elu ma ọ bụ ihe dị omimi, ma ọ bụ ihe ọbụla ọzọ ekere eke, apụghị ikewapụ anyị n'ịhụnanya Chineke nke dị n'ime Jesu Kristi onye nwe anyị. Okwu nke osebụwa Hallelujah.
onye nwanyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Luka dere. The Gospel of Luke chapter 12 from verse 13 to verse 21. Otu onye n'ime igwe ndị mmadụ ahụ siri Jesu onye nkụzi, gwa nwanne m nwoke ka anyị kee ihe anyị nwetara n'aka nna anyị. Ma Jesu zara ya sị, nwoke m, onye mere m onye ikpe ma ọ bụ onye na-eke ihe n'ebe m nọ? Ọ gwara ha, aga m akwatu ọba m niile rụọ ndị ka ya obosara, ebe ahụ ka m ga-echekwa ọka m niile na akụnụba niile. Mgbe ahụ aga m asị mkpụrụ obi m, ị nwere ọtụtụ akụnụba edubere maka gị ọtụtụ afọ, debe jụụ, ribe, ṅụba obi aṅụrị. Ma Chineke sịrị ya, onye nzuzu, n'abalị taa ka m ga-achọ mkpụrụ obi gị n'aka gị. Ihe niile ndị a ikpokọla nke onye ka ọ ga-abụ, otu a ka ọ ga-adị onye ọbụla na-akwadoro onwe ya akụ ma ọ bụghị ọgaranya n'ebe Chukwu nọ. Ozi ọma nke ose bụrụ ụwa. Ụmụnne na Kristi, otu dịrị Jesu Kristi. Ife jikọrọ anyị ọnụ ebe a taata na mkpukpe Nwankwo bụ maka ọma anyị bụ Pauline, onye nwụnarịrị anyị mgbe anyị akọrọ ha anya, mgbe anyị ka wee niile mmụọ. Chineke kpọrọ ya because na Isaiah chapter 55 verse 8, my ways are not your ways and my thoughts are not your thoughts. Anyị nwere ike na-adọgbu onwe anyị, kedu ife Chineke ji kpọrọ nwaanyị a mgbe ọ ka hapụrụ ụmụaka ọ ka na-azụ n'ife ndị ọzọ, other responsibilities. Chineke sị ka mfa ga ọbụla ka isi eche unu si eche, ọbụla ka m si eche unu si eche. Ama na ha glory, na ha death for future glory. Ọ ndụ aka ebe ọ gbara ka ụwa niile ji nọrọ ebe a taa to testify, ka a gbara aka ebe. Maka na Romans chapter 12 verse 15 says, rejoice to those who rejoice and weep to those who weep. So nwanne gị nwere ọṅụ mgbe ife ọṅụ dara, ife iru uju sokwa ebe ya. Ka anyị gaa na the first reading of Isaiah chapter 25. N'elu ugwu a nke ọzọ ụwa ka a ga-esiri mmadụ niile nnukwu oriri. N'elu ugwu a ka a ga-ehichapụ ọnụ kpamkpam. N'elu ugwu a ka anyị ga-akwụju ụgbọ dị kpọmkwem, ife iru uju, akwa alele. Revelation 21 verse 4 was no more sorrow, no more weeping on this mountain. Ebubo nọ n'elu ugwu. Awen na-eji mgbe a na-ego ozi ọma, kedu ka Chineke si wee kasịa ebe a ga-esiri mmadụ nnukwu oriri ọ bụ n'elu ugwu? Amara na nsogbu eje mgbe anyị gara pilgrimage, o nwere ka nsogbu afọ mgbe nọ na Paris. Mgbe anyị gara pilgrimage na Jerusalem, anyị gara n'ebe ahụ 2 days, the following day as anyị ga-eje gere ugwu Sinai. Asụ Chineke ndị njekwa Jerusalem ọzọ ka wee bute okwu iri ugwu ọzọ na ntị. Ama na onwe na-ekwu ihe n'ọtọ ọ bụ ya n'isi. I will be the last person ga-ejekwa pilgrimage dere ugwu a. Ọ bụ esi na a ga-anyị ugwu ndị mmadụ iju na ndị ọmụrụ enwe ọṅụ. At least ọ dị na rekọd na mmadụ egwugwu si na anyị. Mgbe mbọsị a ga-ekwu ife anyị ji ife a, ụmụ nwaanyị so anyị na moto, onye ọbụla na-abalị a ga-anyị ugwu a na anyị esori. Ọ na-ahụ nwoke mụta ọgụ nwaanyị enwere akụkọ. Fara ha ga-eso
esomere ya oruzie mbọsị ahụ n'abalị onye ọcha bụ anyị na-eje mbata na-aga arị kwukwa ma o nwere kọndishọn ịmadị nwere akpa ikpere ịmadị nwere asma ịmadị nwere kansa mmadụ nwere serious illness or sickness don't attempt it. Ndị akpa ikpere onye ifuru ọmkpụ ya n'ụlọ ndị riri ya bere ka agaghị ebukọs especially with the man gwara anyị na previous year ya na mmadụ ịtọ nwụ n'elu ugbu a ihe buru okoro abịa n'ọrụ ụlọ onye mbọsị abịa ugbu a ime abalị 2:30 AM onye ifuru ọbara tọọchị n'aka ime abalị 2:30 AM nke ụzọ ụtụtụ and before the morning by 2:30 ka wee wee kele rute ebe afọ around 8 o'clock 9 before in there because the journey anyị dọhara 2:30 AM when we rute ebe 8 n'ugwu a ụmụnna na-ebu ugbu a dị na-aga gị na-adịgo like this ị na-ebu ya na isi ebu ugbu gị ebe aka sị nwa dị obi na n'igbo dị ebe mana ebe chọrọ ka mkpọ bụ na ka anyị dị ugbu a mesịrọ 5 minutes adịghị ugbu a na-adị ugbu a na-adịa 5 minutes ka m na-esere anya ụtụtụ ọchị mgbara kwụ na nnukwu okwute nọ n'akụkụ ebe ahụ n'anya ọkwụkwọ mma na onye ụmụ uchu ka o guzo ebe ahụ n'ego onye egwu mgbe akọ ọtọ nwoke mara si aba anyị ọgịnị ba anyị agha ọ sị mara na nganye ugbu a gịnị ka ya kọrọ ụmụnna gịnị ka ya akọrọ ụmụnna ya nwa onye ugbu a ezi ozi ga-ebute kamel ihe a na-akpọ kamel akwụkwọ $10 wee nwagiri dị n'elu ugwu a buchighị anya azụ he couldn't make it etu a ka o si wee rugusi na anyị nwadịla anyị gịnị ka anyị fụrụ ọ bụrụkwa ebe a na-eje iri indomi because na Romans chapter 14 verse 17 or something like the kingdom of God is not for eating and for drinking but for the righteous one. And then they did after they did this on indomie. Oh, Macandeli also. The Bible says, Matthew chapter 5 verse 8, blessed are the pure in heart, they shall see God. Ebudanya na. Oh, goes very well. If I can put this, so the preparation. Holiness of God must be there. Because now John chapter 14 verse 6, I am the way, the truth and life. Jesus Christ is the way, authentic way that leads to heaven. John 15 verse 5 says, apart from me you can do nothing. Always so many obstacles, so many things, impediments. When he came out of wine and he said, I am a boss. That man started well, but he could not make it because of so many obstacles, shackles of sin here and there. Oh, I can't have today. Mbai bara seminary. My classmate never. Mbai bara seminary. Oh, you not to one of the immortal motor get to woman the The kingdom of God is not for eating and for drinking. Only the believer must be very focused. That's why St. Paul said in Romans chapter 8 verse 35, what shall set me for the love of God? So one morning, come to the clock and give blood. You can't give blood. You can't have a one to that. Come back to the other and you can't get the same thing. So what can I
agụelie onye bụ ọma Psalm 130 verse 3 and 4 ọ bụrụ na akwụkwọ ihe mmadụ onye ga-eguzo ka Chineke onye ọsọ bụ n'ụwa onye ọ bara odibo with David chapter 2 verse 13 that God will manage judgment with mercy. Our God is so compassionate. Ephesians chapter 2 verse 4. Our God is so merciful. Gọọmenti ebere ka ọzọ pụta ya na alaeze ya ife ndị a ka anyị na-arịọ na-ayọkwasị ka Chineke gbaa famili emume di ya na ụmụaka ya niile ndị ọha bụ ka Chineke nụnyerụpa ka Chineke gbaa ha ume ka ọnwụ Pauline weterie ndụ na be Chukwu ma kasịkwasị famili obi n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ekpere nke ndị kwere nọ. Ka anyị were okwukwe na nchekwube rịọ Chineke Nna anyị onye kulitere nwa ya bụ Jesu Kristi n'ọnwụ ka onye ndị dị ndụ nkasi obi mee ndị nwụrụ anwụ ka ha nweta ezumike ebe ebe. maka nwanne anyị bụ Pauline Nwankwo ka o so natakwa ụgwọ dịrị ya n'uju na-aṅụrị nke ndụ ebebe n'ihu Chineke. maka mgbaghara nke njọ ebe anyị ji ịhụnanya na obi mmetụta na-echeta ndụ na nhapụ nke nwanne anyị bụ Pauline Nwankwo ka anyị na-echeta ya n'ekpere anyị mgbe niile na-arịọ Chineke onye ebere ka ọ gbaghara ya njọ ya niile. Uju ka a ghara iche echiche taa maka ọchịchịrị nke ọnwụ kama ka ha na-eche maka ihe nke mbilite n'ọnwụ na-akasi onwe ha obi na nchekwube nke n'otu ụbọchị ha ga-ezute nwanne ha ọzọ. maka ngọzi nke ọnwa aṅụrị ka ezigbo ụkpụrụ nke okwukwe nwanne anyị nwanyị tọrọ anyị nọnyere anyị mgbe niile ka anyị kwudosi maka ndị niile nọ n'ọrịa na ndị ọzọ nọ na nsogbu dị iche iche n'afọ ọma n'ebe ndị ọrịa nọ gosi ha ọṅụ n'ime Kristi. onye nzọpụta na onye ebere nye ha ntọhapụ na njọ ha niile bịa nnabata ha n'alaeze nke udo n'otuto ya.
Yabano ụmụnne m ka aja m na nke ọnụ bụrụ ihe nke ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Dị nwenụ biko nara aja anyị na-enyere gị maka nwa odibo gị Pauline Nwankwo. Biko nye ya aṅụrị ebighị ebi n'ala ndị dị ndụ. Anyị arịọzi ka anyị nwee ike isonyere ya otu ụbọchị na aṅụrị nke ndị nsọ site na Kristi dị nwe n'anyị. Onye nwe anyị nọnyere unu. Olite n'obi unu elu. Ka anyị nye n'ụdị nwenu Chukwu anyị ekele. Ọ kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile dị nwenu ona dị nsọ. Chineke ji ike niile onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị, n'ihi na ya onwe ya bụ otu onye ahụ nabatara ọnwụ ka anyị niile wee ghara ịnwụ. N'ezie ya bụ otu onye họrọ ịnwụ ọnwụ ka anyị niile wee dịrị gị ndụ ebighị ebi. N'ihi nke ya anyị na-eso otu ukwe ndị mmụọ were ọṅụ na-eto gị na-asị bụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ido onyinye ndị a nsọ sitere n'ịkwụkwasị arụ anyị ahụ na ọbara onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele. Ya nwaanyị anyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya, rienụ ya ụnụ niile, ya bụ ahụ mmụọ ka ga-eduru nye maka unu. Otu agwa ka o siri mee mgbe ya chọrọ nri anya soboro iko nsọ ka ọ na-enyekwa ekele. Dunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya, ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi.
a ga-agba ya n'ihi unu nọ n'ihi mere ime mmadụ ka e gbaghara njọ ga emenụ nke ya na ncheta nke ihe omimi nke okwukwe dị nwenụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya anyị ehụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta na-enye gị ekele n'ihi na ịgụnyere ya na ndị tosiri ịkwụrụ n'ihu gị na-efe gị anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ n'ọbara Kristi bụrụ ndị a ga-ekpukọba ọnụ site na mmụọ nsọ dị nwere ncheta nzukọ gị gbasara n'ụwa niile mee ka o zuo oke n'ịhụnanya ya ya na popu anyị bụ Francis na bishọp anyị bụ Peter Obele Bareke na ndị echiri echi niile chetakasị nwa odibo gị bụ Pauline Nwankwo onye nke isi n'ụwa nke akpọrọ ka ọ bịakwute gị ebe ejikọrọ ya na nwa gị n'oyi ọnwụ ya mee ka ya na ya bụkwa n'otu na-ebido n'ọnwụ ya chetakasị ụmụnne anyị ndị dị nchekwa nke bido n'ọnwụ lahụ ụla were ebere gbọbata ha na ndị ọzọ niile nwụrụ ọnwụ n'ihe nke iwu gị anyị na-arịọ ka imere anyị niile ebere ka anyị soro be Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya ndị apọstụl na dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa ta ụwa keta ekpe nke ndụ ebi ebi ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu elekwala anya na ndị anyị ga kama na okwukwe nke nzukọ gị nye ya udo na-erikọ n'otu uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile nyerịta na ibe ọ na ekele nke udo onye na-ekpochapụ njọ nke ụwa ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebighị ebi
anyị na-arịọ ka oriri nsọ nke a anyị natara wetara nwanne anyị nwanyị bụ Pauline ihe na ezumike ebighị ebi, ka ọ kwadozie anyị iso ya keta oke n'otito nke alaeze gị. Anyị na-arịọ nke ya site na Kristi dị nwere anyị. Mass like this, and a collection also. Family. Kristi biko nwanne anyị nwoke Mr. Nwankwo otu onye n'ime anyị dị n'ebe anụnwa bụ ndị St. Teresa's Parish. Ife dịko n'ebe anụnwa, ife ọhaneze n'ebe anụnwa tụkọtara iji wee tiga aka n'obi maka ife mekpọrọ gịnị gị mekwara anyị n'onwe anyị. Anyị na-ayọ n'ife ọbụla olune ka o were na-eme ka ife na-aga aga. Anyị na-ayọ ka Chineke na-akasị ego obi, kasị ezinụlọ obi, kasịkwazi anyị n'onwe anyị obi. Ka mkpụrụ obi Mrs. Pauline Nwankwo na mkpụrụ obi ndị na-ekwe nọ gara aga ya ezumike dị ebebe ọ dị nwenu, ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa. Ave Imana o nwere etao anyị ga-abịa ebe a mmiri kpọjiri mana ofu ihe nke onye bụ na Romans chapter 8 verse 28 that in all things God is working for good to those who love him. Just take it like that. Na o nwere purpose dịka m gwa mgbe na-esi oziọma na Isaiah 55 verse 8, our ways are God ways. God has a way of this and his ways are always mysterious. So anyị na-ekele Chineke n'ụzọ pụrụ iche. Enwebana calmness mmiri akwụsịgo. Anyị kelesi Chineke ka anyị kelere Fada Ike anyị ibe. Fada Ike anyị ibe we call that to my classmate Marcel Ike anyị ibe Quaking Jazz, a professor, Prof. Asabutuba. Thank you. So ndị Fada Ibe my vika mgbe anyị na ebe a oge njiri ya sị na commitment ka mkpụ nwere ebe ọ dịrị ebe a which we have Fada Ibe anyị na-ekelekwa gị. Fada nọ n'isi emume Fada Ike anyị ibe anyị na-ekele gị Dominican ndị nọ n'Obosi ebe a ka o si wee bịa n'isi akụ ebe a. So Fada anyị na-ekele gị. Ọ bụkwa ebi anyị nweke nye ohere ogbo mana ma ọ nwa ndị n'ebe a. So Fada anyị na-ekele gị for the sacrifice, the senior seminary na apostolic work ndị katkis anyị na-ekele unu cha niile. Daalụnụ dị nne mmadụ nche niile afkwara CMO. Otito dịrị Jesu Kristi. Otito dịrị Jesu Kristi. Biko akwụmọtọ ebe a n'afọ ndị be Nwankwo Ogbuka dịka anyị kelee ndị ọrịa niile ebe a. Ukwu o ji bịa ebe a ọ ya na nke ọ ga-eji n'aka ka o ji n'aha Jizọs Kraịst onye nwanyị. Ka Chineke duzie onye ọ na n'ụlọ n'aha Jizọs Kraịst onye nwanyị. Otito dịrị Jesu Kristi. Biko akụkere ego ndị Fada ibe eji kere ọ na-anọ pọpụra onye isi ọbịa ọ nọchara n'ụmụ eze anyị ya kpara n'ụmụ ezi ọbịa. So ebe ọ chọrọ ya ji ebojicha ọbịa n'ụmụ ezi ọbịa tụrụ anyị na-eme ife anyị na-eme pọpụra nnọọ ndị otu biko nnọọ ekele dịrị ozizi ya sara asọsọ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Na anụ misa gwụsịgo